Ọnụ m na-ekene unu. Ana m anabata anyị taata n'ihe ọmụmụ Igbo anyị nke si n'Igbo Amaka TV wee na-abịalụ gị. Ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Igbo niile, a sị ka ha na-anọzọ n'ala Igbo ka ọ mara anyị mma. Ise. Taata anyị ga-aga n'iru n'ịkpọ mkpụrụ osisi ndị anyị nwere n'ala Igbo, maka na anyị akpọgo mkpọ akwụkwọ ndị anyị nwere, kpọọ ihe oriri ndị anyị nwere. Taata anyị ga-ebido na mkpụrụ osisi, ya bụ na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị nke taa. Mkpụrụ osisi dị n'ala Igbo bara ụba. Onwe ndị na-epulu onwe ha n'ime ọhịa, nwekwa ndị a na-akọ akọ. Nke ị na-afụ kịta bụ nya bụ unene, nya bụ banana. O nwekwara ndị na-akpọ ya unele. Ịma na Igbo na-asụ n'onu n'onu. Unene dị n'ala Igbo, o nwere ndị na-adị mkpụmkpụ, nwee ndị na-etokwa ogologo otu a. Ee, n'ala Igbo anyị nwere oloma. O nwere ndị na-akpọ ya epe, nya bụ ihe dịka ndị Ngwa, ihe a na-akpọ ya bụ epe. Ee, oloma nya bụ orange. Oloma ndị Igbo na-acha mkpa akwụkwọ, ọ da-acha ka uhie uhie dịka nke ndị ọzọ na-esi acha, mana otu isi fụ ya, ọ chakwa. N'ala Igbo anyị nwere oloma nkịlịsị. Oloma nkịlịsị eji agwọ ezigbo ọya, ọ bụ ezigbo oloma ka ọ bụ. N'ala Igbo anyị nwere oloma inu. Oloma ilu nya bụ lemon. Anyị nwelie, ịgafe ya na be ngwuru dị iche iche n'ala Igbo. Ịbịa n'ala Igbo, anyị nwere anyara. Onwe ndị na-akpọ ya anyala, onwe ndị na-akpọ ya afụfa, dịka ihe dịka ndị Ngwa maọbụ ndị Imo Steeti, ha na-akpọ ya afụfa. Ịbịa n'ala Igbo, anyị nwere nọ mmịmị. Mmịmị so n'ihe eji eche ọjị n'ala Igbo anyị. Ọ na-afụkwa ose. Ee, ka ị rapụ ijeje chịrị ya tinye ya n'ọnụ otu a. Ịbatazịa n'ala Igbo, ifu n'osisi ka osisi osisi ọjị, ị na-anụ "Cheelu m ọjị, cheelu m ọjị." Ọ bụ otu a ka ọ na-esi adị mgbe ọ ya ewepụtazi mkpụrụ ya eji eche ọjị. Ee, ewewele na enwe ego ọfọ. Ịbịa n'ala Igbo, anyị nwere akụ inu. Akụ ilu ya bụ bitter kola. Otu a ka ọ ga-esi wee dị wee luo mgbe a ga-aghọ ya, ewepụtazie mkpụrụ ya. Nke a bụ ose ọjị, ya bụ pepper fruit eji aga ọfọ, eji ekpe ekpele. Enwere nke anara eji eme, eji achụ ya. Ka anyị na-akwalite n'ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. N'ịga n'iru, mkpụrụ osisi nke a bụ nya bụ achịcha. Amara m nwere ihe ndị ọzọ ndị bụ na-akpụ ya. Ife nji wee mali ya bụ achịcha. Nya bụ mkpụrụ osisi na-ama mma. Ee, ọ bụrụ na ị tanụrụ achịcha, biko jisie ike ka ịta anya achịcha. Mkpụrụ osisi nke a bụ nya bụ n'ube. Kịta ka ị ga na-afụ n'ube na ọka, nya bụ n'ime ịtụkọta ha na abụọ, ọ na-atọ ezigbo ụtọ. Ube nya bụ pear. Ịbịa n'ala Igbo, anyị nwere ube mgba. Ube mgba, ube mgba na-adị ka ube, mana ọ na-epe mpe karịa ube. Ee, n'ala Igbo anyị nwere ube oyibo, ube bekee, nya bụ avocado pear. Ube oyibo n'ala Igbo ka ya afụ n'ezigbo ube oyibo. Nke a bụ ube na ubune, nke ọbụla unu na-akpụ ya. Ị na-aga n'ukwu ya, uche gị dị ya, maka na agwọ na-alachi ya. Ee, oge eji afụ ya bụ oge eji asụ ọlụ, eji akọ ọlụ. Oge a ka eji afụ ubune maọbụ ube. Na o nwere ndị na-acha ọcha, o nwere ndị na-acha mmemme. Nke ọbụla ọ bụ, ọ na-atọ ezigbo ụtọ. Ee, nya bụ ọbụla na-akọ ọlụ, jee jee taa, jee lacha anya mba cheleku. Ya bụcha mkpụrụ osisi ndị na-epulu onwe ya n'ime ọhịa. Ala Igbo, obodo Chukwu gọziri agọzi. A na-ekwu n'okwu ụmụ ihe na-enye ihe na-arụ na-eni enu mba cheleku. Nke anụnwa bụ ọgọ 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 osisi ndị abụ na bụ ndị chụrụ iyi, ndị jele nkwụ ọhịa. Oge akụnụ ga na-afụ n'oge eji akọsi ọlụ, oge akụnụ ji afụ ya. Nke a bụ ụtụ. Ị na-anụ maka ụtụ na-eni enu mkpụrụ osisi ọma Chukwu ji wee gozie ala Igbo na-epulu onwe ya. Ụdala, ụdara mụtọ nda, ụdara, ezigbo mkpụrụ osisi Chukwu ji wee chọọ anyị mma. Ee, ka bụ ụdala. Kịta bụ nya bụ ugiri. Ugiri a na-ata ugiri ata, ịma na n'ugiri ka a na-esikwa ewepụta ọgbọnọ. Nya bụ ọ bụrụ na ofe ọgbọnọ na-amasị gị nke ukwuu, mara na ọ n'ugiri ka esi ewepụta ya. Nke a bụ akụ oyibo, akị bekee, nya bụ coconut. A n'ala Igbo ka ị ga-afụ n'ezigbo coconut dị n'ụtọ. Mkpụrụ osisi a dị n'ala Igbo, mana amarọ m ihe kpatara na anyị enwere afọ Igbo, ka ọ bụ na ma amara afọ Igbo. Nya bụ ọ bụrụ na o nwee ihe ndị bụ nna akpụ ya, biko mee ka m malụ. Nya bụ cashew atacha n'ihi otu anụnwa abịa wepụta n'isie, bịa rụọ ya n'ọkụ, tinye nye inwefụzianụ nya bụ cashew nut. Kedu ihe ndị bụ unu na-akpụ ya? Mkpụrụ osisi a jukwuru eju n'ala Igbo, mana ọ bụ gịnị kpatara na anyị amara afọ Igbo, ka ọ bụ na mụnwa amara afọ Igbo? Ihe nji wee mali ya bụ shaman shop, shawa shop, tangerine. Ee, ọ dịkwa na be anyị. Nke ndị be anyị na-achakwa mkpa akwụkwọ, ọ da-acha uhie uhie dịka nke ndị ọcha si acha. Nke anụnwa bụ pawpaw. Hello, Mr. Pawpaw. Abịa na pawpaw, enwere oke, enwere nne. Ndị bụ nne bụ ndị a na-abịa too ogologo. Ee, ndị bụkwa n'oke bụ ndị a na-abịa dị mee ka ha gbatụrụ okilikili. Pawpaw nke anụnwa, kedu ihe ndị bụ unu na-akpụ ya? Bụ mango, mangolo. Ịkpọ ya n'asụsụ Igbo, ọ bụrụ mangolo. Abịa na mango, enwelu isi mkpi. Nke na-afụ kịta bụ ya ka anyị na-akpọ isi mkpi mangolo, mangolo. Abịa na nke a, nke a bụ ya bụ ọpịọrọ, ọpịọrọ mangolo. Unu mana Igbo nwekwara crazy mango. Ehe, nke a bụ ya bụ guava, guava ma ọ bụrụ ndị oyibo, guava. N'ala Igbo ị ga-afụ guava. Onwe ndị na-acha ọcha ma igbuwa anya, ma ịtawa anya. Onwe ndị na-achakwa mmemme. Nke a bụ ya bụ achịcha nke nọ ọnọdụ ka apple n'ala Igbo. A o nwere nnọọ na nke otu mọda na chọọchị anyị. Ọ bụ ihe anụnwa dị na bie achịcha ya bụ apple. Nke anụnwa bụ ya bụ koko. Ị na-anụ maka koko, na-ekwe o, ị ga na-afụkwa koko n'ime ọhịa, ma ọ bụrụ na ọ bụ ndị na-awa ọhịa. Nke anụnwa, mkpụrụ osisi a dị n'ala Igbo. Ihe njirimara ya bụ zikamo fruit. Ọ bụ gịnị ka a na-akpụ ya n'ala Igbo anyị? Ọ dị ka mkpụrụ osisi ndị nke a bịasịrị abịa, ee, ka ọ bụ na anyị etegide atafu afịa. Nke anụnwa kịta, mkpụrụ osisi a dị na be anyị, mana amarọ m ihe a na-akpụ ya. Ihe njirimara ya bụ fruit. Iweta ya otu anụnwa, ị bịa tachasị anya, ịtachasị anya, ị bịa tiwa imie. Itiwa imi, o nwere obele mkpụrụ na-adị n'ime. Ifuru mkpụrụ ụwa, mkpụrụ a na-acha ọcha kịta, ị bịa nwere mkpụrụ anụnwa, ị bịa taa anya. Ka anyị nwere mkpụrụ osisi nke a wee mechie, maka na ọ gaghị na-akụzikwala apụ. Nya bụ pineapple. Ka ihe ndị bụ na-akpị, onwe ndị na-akpị ọkwụ ọcha, onwe ndị na-akpị ọkwụ ọlụ. Ee, ebe a ka anyị ga-abịa n'isi njedebe. Ọ ga-adịkwa n'izu na-abịa abịa, oge anyị ga-aga n'iru. Nọrụnụ mmụọ Igbo nwe m. Ka emesịa anụ.